Mwangwabia kwenu. Wabi kwenu. Wa. Moda uku kwenu. Wa. Elwama kwenu. Wa. Ikriko kwenu. Wa. Tuko kana wo kwenu. Wa. Unucheu. Ulwaboke kwen. Wa. Akanu ndendebo kwenu wo. Wa. Ugbo irebe kwen. Wa. Afiofu kwen. Wa. Igbo kwen. Wa. Nigeria kani wo. Wa. I am His Royal Majesty Ezie Mba Odo Okereke JP Ezie Akanu Ohafia, and by God's grace, the father of Nnenna Efere Ndukwe Koro Ndukwe, whom to celebrate outing and to bless. Thank you and welcome. Onuche Umangobia kwen. Wa. Uda Ukwu kwen. Wa. Umanuku kwen. Wa. Odo kwen. Wa. Ikpanguku kwen. Wa. Tukoko kanawo kwen. Wa. Ikriko kwen. Wa. Ozu kwen. Wa. Eluama kwen. Wa. Mbazweke kwen. Wa. Onuche Nolwaboke kwen. Wa. Ekeko Obasiti elu Kawo Ana ekelegi wo Fami megaran Ansege ka Okwase onye apụta ha pụkwa ya eji Ekeko wansege ka Ego ọchị igbo ọkwa tagbara ọma Karen wone afọ hafi udubezema basi di elu ansologo ka aya fulu nkwo aya pori aya kweke aya fu ụbọchị nze dị anọ ndị berebete dị asatọ ekeko wansị ka Igido wanyi ndo Uda ukwu mmanya Nnukwu mmanya Oda mmanya Ikpanwukwu mmanya Ansa ọdịrị nwoke ma ọdịrị nwa mi mma Ma mmiri atakwa ma azụ anwụkwa Na ụmụ anyị na ụmụ di anyị na ikwu anyị na ibe anyị Na ụmụ Akanu dum Bedu mwa anọga na ansụlọ Adịrịlụ nwoke mma Adịrị nwa mi mma Adịrị onye ozugbo anyị mma Ọsụ ibe ọsụ ọ ga-alịba ọkụ Ansị lee nwa anyị ya kparịrị anyị ụbụbụ ọmụnama Ife atọka Nwa m enweghị onye ji ya Asị onye adịghị eleghị ibe ya kwụ ụwa agụ ya Ansị lelega ọnwụnwa anyị efere Okoro Ndukwe Duga ọfụ onye ya wụrụ yara abụ ebe ọrịwa na ebe ọwali Akanu Ansịlọgụ ife ọmụnama dumọ ife nlele dumọ ngozi dumọ nwa eji gbupụ oge wụ na ife mene anwụrụ mbụ ọbasị ji elu kwere ya chọọ ya mma ịfụnanya ọdụm iji mekọta
Mira, me conta ya no. Ya. Luego vamos ya no conta le que diría mía. Así de ansa loco. Mang benta de ganya, eje me balum memmo. Aya no nya. Mwamuke. Mwamwam. Mwamuke. Mwamwam. Oh, bomo da Ukwu. Onye ọwụ princess. And all legal princess. Federal Moja, what princess? What Muro da Ukwu. Ikpe kpere lọpụ ekpere lụọ ọzọ. Adan, ansị gị ebe ọha ị gacha. Jee mebe awọ. Mgbe ị mebe awọ, ọkụkọ kparalụ ya ọrụ ụlọ. Nna gị ukwu abaralụ ụmụ ibe ọcha bịa kuru. Nnọọ ya elu abụgụgụ ya ozu ya ndanda. Elekwa ọbasị dị elu ji emepe ụzọ. Munu arịsịkwala ụmụ dị. Munu arịsịkwa ụmụnne. Munu arịsịkwa ikwu. Munu arịsịkwa ibe. Ọ dịrị nwoke ma ọ dịrị nwaanyị mma. Ya abụgụgụ ya ozu ya ndanda. Unu metụlụ. Unu tapụ. Unu arịsa ndị nọ nkọ. Unu abịa dozie ibe nke ọma dịka ọ ya ejikwa adị. Ya ọ na-ama elige nke ọrụ unu ubi. Ansị ka n'iwo. Eke ka ụwa. Ndị chi ndị gaga agaga. Ndị ọjọọ. Ndị olugolu. Ọgwụ ibita. Unu gbajuere wa bụgburu ya ụka unu nwa. Ọwa mara anwụ nwa ngwoku. Ka ọ ha nka yọ nke emen. Ansị udo. Ịfụnanya. Ezi obi ịtụọ. Ezi mmekọrịta. Ife achịnụ. Onye ọhụ mara nke ọ mara. Ka ọ hụ mara mara. Njem ọwa ọkacha ọ njem nkọ. Ọ njem iyi. Mgbe ife anyị ga-afụnya ọwa mara. Ọ njem iyi. Ụzọ anyị ga-echi echi. Akụzi ezi. Ọba isara anyị uru. Mben, kweno. Mben, kweno. Ọ dịtụ nnọọ. The rule of the Comm. What we have just observed, what we have just performed, is a traditional blessing. If you like, call it ritual. If you like, label it any name. That is done to remind ourselves that we've come from somewhere and that God, who created the whole universe, created each people a unique people. Akanu on Afia, as part of the Afia and ancient Mben kingdom, we have our unique culture, ethics, and tradition. And what we have just done is to remind ourselves and bless our own and pray to the Almighty God that these blessings, which Peter founded the whole earth, in particular Akanu, that blessing that made them great remain with each and every one of us. Yes. And in this particular case, with our daughter, and we thank God because every desire of a man, of a father, is to see the wife or to see the daughter married to